Ndị otu National Youth Council of Nigeria NYCN mpaghara Anambra North egosikwago na ndị ntorobịa bụ ide obodo ọbụla dịka ha jere njem nleta ịhụ ndị eji n'ụlọ mkpọrọ dị n'Onitsha. Njem nleta ha gara nke onye kwadoro ha bụ onye patron ha bụkwazị onye PG Umueri Progressive Union Chief John Mechie bụ nke ebumnobi ya bụ iji wee chetara ndị ntorobịa ọrụ dịrị fa n'iwulite na idozi obodo anyị nke gụnyere ndị eji n'ogige mgbazigharị ahụ ma nyekwazie ndị dị otu a olileanya ndụ ọhụrụ ma ọ bụrụ na ha nabata nkụzi ọhụrụ dị iche iche a na-enyefa iji wee gbazigharịa ndụ fa. Nụrụ akụkọ maka nke a n'uju. Njem nleta nke ọ bụ onye mgbazi nke ndị otu a bụ Chief John Mechie na-akwado bụ iji wee lotara ụmụ ntorobịa mkpa ha dị na ndozi obodo ọbụnadị ndị nke nọ n'ụlọ mkpọrọ ya nakwa ime ka ha mata na olileanya dịkwara ha ma ọ bụrụ na ha jiri obi ha nabata mgbazi nke a na-enye ha na ya bụ ụlọ mkpọrọ. Ichie Mechie nke onye nnọchi anya ya bụ Maazị Joshua Wina gosiri mwute na ọnọdụ ọjọọ ụmụ ntorobịa na-etinyezi onwe ha na ya nke na-egbochi agamniru ha ma yọọkwa ndị nọ n'ụlọ mkpọrọ ka uche ha dị na ihe butere ha n'ụlọ mkpọrọ ma wee were ohere a ha jiri nọrọ n'ụlọ mkpọrọ wee nwee ezi echiche banyere ndụ ha nakwa omume ha ma gbaa mbọ chọọ ihu Chineke nakwa mmadụ ibe ha. Onye isi oche nke ndị National Youth Council of Nigeria Ngalaba nke Anambra North bụ Maazị Peter Nnekwe gwara ha ka ha jiri ume ala wee na-anara mgbazi nke a na-enye ha na ya bụ ụlọ mkpọrọ na-ekpe ekpere mgbe ọbụla nwekwa nchekwube na Chineke ga-emere ha ebere. Otu onye na ndị mgbazi ndị otu a, Injinia Anthony Aniebue, kọwara na ọnọdụ ụmụ ntorobịa nọ na ụlọ mkpọrọ na-ewute ha nke ukwuu. Ọ kọwakwara na otu a ọ bụ mpụ dị iche iche webatara ha n'ụlọ mkpọrọ na ihe kachasị mkpa bụ na ha ji ohere a gosi mwute na ajọ ndụ ha wee nwee ezi mkpebi chegharịa wee bụrụ ndị ezigbo mmadụ ma ha pụta n'ụlọ mkpọrọ. Onye nlekọta anya ndị Onitsha South NYCN bụ Maazị Franklin Onyeke kelere ndị na-elekọta ha anya nọ ya bụ ụlọ mkpọrọ maka ezi mgbazi ha na-enye ha. Anyị bịara na Onitsha Correctional Center ka anyị ga-efu ndị ntorobịa nọ ebe a ruru nne. Ọ bụrụ ihe ịgba anya mmiri. Anyị nyekwara ha ndụmọdụ dị iche n'iche nke ka bụ ịmara ihe ọbụla mere gị bụ ihe ọ ya dịrọ mma iji maka wee bịala ebe a ịnachi ya azụ emezikwana ya. Ihe pụtara ihe na ya bụ nleta bụ onyinye dị iche iche ndị otu a nyere ha nke na-apụtaghị n'onyonyo. Esther Asanya maka akụkọ ụwa ABS.